ndị na-elele m n'oge awadu ugbu a anyị na-aga na nke nwanne anyị nwaanyị bụ Mori onye ya kwadoro anyị isi ofe ọra n'ụbọchị taa dịka oge ihe anyị nọ n'ime ha na-akpọ oge erimeri. Oge erimeri bụ oge na-eji esi nri dị iche iche n'ala Igbo. Ọ bụrụ na o nwere nke ịma esi, ịkpọọ n'ekwentị nke nọ n'ihu akara ihe ị na-ele ka anyị na gị wee kparịkọ n'isi ya, ma ọ na ị chọrọ ị na-eri nke esiri esi awufu, ịkpọkwa na ya bụ ekwentị ka ị wee soro mee gịnị bịa na-eri, ka ị na-eri wee na-amụta. Gị onwe gị na-elelekwana ihe a na-esi esi, i were akwụkwọ gị na ihe edebedebe gị wee na-edetu ya ka ị nwee ike na-esi. Ana m agwa ụmụ nwaanyị ndị na-ele ihe a, mụta ihe nri dị iche iche ka di gị bụrụ onye na-aga n'iro, ka ọ ghara ị na-agazi n'iro eri nri. Mgbe ị bidoro na-esi ihe ndị ahụ, ọ ga na-alata ebe ọ bụla ọ nọchite gị, ọ kwara lata bịa rie nri. Ngwa ka anyị gabe ya. Ndị be anyị, ebe onye m na-akụ aka bụ be Mori dịka m na-esi wee kpana ekwu Igbo. Ndị be anyị nna nụ ka anyị gaa ebe ọ na-esi ya bụ ofe ọha, anyị gafu ihe ọ kwadoro wee si ofe ọha. Gị onye na-elele ya, were akwụkwọ, were ihe edemede iwe na-edetu ihe niile were na-amụta n'oge eriweri. Ihe a bụ oge eriweri. Eriweri dị iche iche ga na-apụta n'izuụka n'izuụka ma ụbọchị ọbụla anyị na-eme ya. Ihe ọ bụla ọkụ esi nke na-asiziri esi akwụkwọ mgbara agba isi okporoko na anụ machọmachọ ka isi wedịla ihe ọ bụ ewo ihe ndị ọzọ eji were esi anyị mana ihe na-akụziri anyị otu a esi akwụ a isi akwụ ịgba mgba ya so anụ kpọchukwuru na-akpọcha ụkwụ ehi kpọchiri akpọcha ụdị ya ka isi okporoko tinyere ya ka o nwee ike ịdị ọfụma so that o nwee ike ịdị ọfụma onye ka ji wee bụ ụzọ wee esi isi ha. Kịta m etizi ede nsụrụ asụ na-eji n'ime ya. Nnanụ o siri akpụ gbaa ya, gbapụta mmiri ya, wee sanye ya ụkwụ anụ n'ime, were okporoko wee tinye n'ime ya. Ede nsụrụ asụ ka m na-achọ ka m tinye ede ọrị nke ya eme ka ya bụ ofe arụ otu ọzọ ede ọrị ka ihe etinye. Ede ọrị a n'ofe ọra enwere ike iji nke ji were mee ka ọsọsọ nke ede. O nwekwara ike iji ji bete o nwere ihe ede na-eme n'ofe ọha, ọ na-enye ụtọ dị iche maka ji ya eme ome gbụdọgbụdọ bete ede ya eme ya ọ dị salasala ma mma n'anya. Kedu ihe meziri ji na-egburi ya n'obere n'obere ghara ịtụka ya ofu ugboro? O nwee ike ịgbari ya ọsịsọ ma nwetakwa ihe a chọrọ n'ime. Ahụrụ m ya. Ya bụ na itinye ihe atọ nụrụ ya. Ọsọ nke azụ mmiri. Ọ na-emekwa test ya maa mma, ụtọ ya apụta ọfụma. So kịta azụ mmiri ya ka m chọrọ itinye na-ahụ etigo ụkwụ anụ n'ime ofe akwụ agbara agba, tinye okporoko na ya. Ugbu a na-etinyezi azụ mmiri, unu ga-afụ ya. Tinye ede ọrị, ofe ahụ ebe a nọ ololo. Oge eriweri, oge gịnị? Ose akwara akwụ, ga-ewecha ncha.
na-eti ọnụ ya apụta n'ofe ngwana ogiri ọzọ etinye ogiri Igbo ebe ka kedu ihe mere iji na-eyuzu ogiri Igbo were si ihe m ji eyuzu ogiri Igbo wee sie abụ ogiri Igbo na-adị mma n'ọfụma so kwesịrị ekwesị na etiriri ogiri and onye ọbụla bụ nwa afọ Igbo siwere ofe ọbụla etinyegara ya ogiri ọ na-ekpo ndị ngwanị ka anyị tinyere erimeri dị n'Igbo oriri ka ahụ ka nnu ka m na-etinye akwụkwọ ụzọ a na-achọ ka nsa ya mmiri ịchọ ịsa ya etinye nnu akwụkwọ nri ọbụla kwesịrị ka e were nnu wee saa ya ofe nke a fụrụ ụzọ ijo azụ ọkpọ ntinyere ya azụ ọkpọ ofe na-asụ kọtọkọtọ nne na-elele nwanne m nwaanyị o nwere ihe m chọrọ ịjụ onye na-enweghị ngwongwo na ngwongwo niile a itinyere n'ite ọ na onweghị ike isi ofe o ya esi ọfụma o ya esi otu ọ bụla aka ahụ ya ka o ya eji were si onye tụkwana na ya chọrọ iji afọ anụ ma onye ọbụla ma ọ bụ sọsọ azụ na azụ kpọnkụ ọ na onweghị ike isitere ya ole aka ha nwaanyị ka ọ na-atụkwasị di ya ndị be anyị ka ụmụ na-anụ ọ bụghị ịfụ ka a siri ngwongwo na ngwongwo ịtọdo di gị na ihe ifuru na-esiri n'ihe onyonyo bụ ngwongwo na ngwongwo mba ihe eji azụ mkpọnkụ wee siri ofe ọha ihe eji ayịya nke ndị oyibo na-akpọ crayfish wee siri ofe ọha ihe ọ bụla ị nwetara ihe eji wee sikọrọ onye bụ ofe ọha otu o si wee dị mma ihe dị mkpa gị mụta mgbe eji etinye mgbe na mgbe eji etinye nke na-eso ya ị na-aghọta ya bụ ebu ụzọ tinye akwụkwọ ụza tupu ọha ewee banye ọ bụrụ na eburu ụzọ tinye ọha nwere ihe o mere ka nna amụta maka mụ onwe m ọ na-eme nsibe eburu m ụzọ tinye ọha tiche ihe niile mana kịta amatana m na iche isi iburu ụzọ itinye akwụkwọ ụza ọ bụ ọsọsọ ụmụ nwaanyị ka a na-agwakwa ụmụ okorobịa ụmụ agbọghọbịa onye ọbụla nọ na-afụ ihe onyonyo a ka ịmụta ka esi esi ya ka ọ ghara ịbụ mgbe anyị asị gị sie iwere nke a wunye ebe e kwesịrị itinye nke nke nwere ịkpasịa ya ọfụma mee ya ka ọ dị ọcha ụchasịa ya batara eji atụchi ofu ofu ka a na-atụchi ya na enweghị ike iji mma were ebe
n'anya fụ na ihe niile emezu na ezigbo ọ fọzi ka ebute nne ji eye ije ya. mgbe eyo iso na ụtara ji ka iso na kedu nke eji eri ya Eji ụtara ji rie ya ejikwa akpụ nkịtị wee rie ya, anyị ejikwa garị wee rie ya. onwe ihe ọbụla eji Ihe dị mkpa bụ site ihe a chọrọ. Site na ihe ọ chọrọ, ihe ọbụla eji rie ya ọ ya dị mma. Ị na-anụ ihe a na-ekwu isite ofe otu ọbụla isi site ị ga-eji nri ji akwọrọ akwọ were rie ya, ị ga-eji nri ji asụrụ asụ were rie ya, ị ga-eji akpụ akwọrọ akwọ na-ese ese were rie ya, ị ga-eji akpụ ayọrọ ayọ asụrụ asụ gaa na akpa were rie ya, ị ga-ejikwa garị were mee gịnị were rie ya. Mana ugbu a nne ji ka anyị eji ọ sụrụ nri ji nri ji ka anyị eji wee mee gịnị wee rie ofe ọra. Nwanne gị onye na-elele anyị n'ihe onyonyo ewere iwe o maka na mama m ka m na-esi wee wefetere gị ebe ahụ ka i soro were rie, ma ama m na ị mụtara ihe ị mụtara ga-enyere gị aka. Ọ bụkọ ha n'ọnụ ị na-anụ. Igbo bụ Igbo ndị na-elele anyị, ndị nọ na-ekwe Igbo were na-elele anyị ihe onyonyo nke anyị nọ. Anyị esichago onye bụ ofe ọra, anyị na-achọzi ka anyị rie ya erie. Ị ga-ahụ ihe na-emenụ hai ị na-ele m ị na-ele asị mmiri. Ama nne m mụtara ka esi were esi ya bụ ofe. N'oge erimeri ka anyị nọ, ilekwu anya na ebe anyị nọ chọọ iri nri, ị mara na erimeri eziokwu ka ọ bụ. N'isiri ọfụma ahụ kpọmkpọm ọga ị na-ekwu egwu na-elu ọtara n'ike n'ike ị ga-akpọja ya n'isi. Nna ya ụlọ erimeri nke ọ tọgburu onwe ya. Nne isi na ọ bụrụ na ejighị ụtara ji na-enwere ike iji anyị ejikwa akpụ o wee kwa garị ihe ọbụla ị ga-eji ya na rie ya. Ihe dịka ụfọdụ ka ịkpacha ya bụ mmanya ego la na-ere afọ m bụ Maureen Ezedibe, onye Anambra steeti, ihe ala lokal gọọmenti. So ọmụ nwasịrị ọfọ ha n'ụbọchị nke taa, and eji n'aka na ndị nke riri eri mana esitere ọfụma nsitere ya. Na mbọsị ọbụla anyị bịara be gị sitere anyị nwe nke ya aka nke ahụ mana ihe esi n'ụdị nke gị maka nke a afụtụbeghị m ụdị ya. Ana m akpọkwa ụlọ ọzọ ndị na-elele m n'ihe onyonyo gaa na ka anyị rie nri ka ụnụ ghara isi na m akpọrọ. Biko bịa ka anyị rie nri ọnụ biko bịa ka anyị rie nri. Ụbọchị ọzọ na-abịa anyị ga-aga na nke ụmụ nwoke ga siere anyị nri ka unu wee mara na bụrụ ọsọsọ nwaanyị na-esi nri n'ezinụlọ. Nwoke na-esi nri, onye a na-ebe a na-ada pịam pịam pịam, enwere ike echi isi a ka o sie nri ọ ya esitere ihe na-atọ egbo racha aka nke sitere site, mana otu ụbọchị ọ ya esiri anyị ofe m na-ele m anya nwere nke ị na-esi nwere nke ị na-esi. A sị na oruo na nta achọ na owere ofe ife ahụ egbe na-egbe ofe ife. Na mbọsị ọbụla anyị tọtara n'obiri ị ya ama were sinye bụ ofe. Nwale ibe m ana m ekele unu ebe a gaghị ejedewe n'ụbọchị taa n'ihe gbasara erimeri
unu afụgo ya anyị na-eri ọ na-atọ anyị nke anyị na-eri n'ụbọchị taa bụ gịnị ofe ọha ngwanụ ka chi foo unu